ndị ọma njem ọnụ ọdịgonu ka o si adị ọ bụrụ na ile anya ị ga-ahụ na apụtakwala m n'iro aka bụkwa Maazị Stanley Chizaram Ike anọ m ya kpọmkwem na ebe ọ na-akpọtụ ebe ụmụafọ Igbo niile nọ na Lagos si na ha ga-ezukọta wee nwee aṅụrị wee mee ihe ndị Igbo mee ya ka ọ dị ka o si adị akpọrọ nke a IGBO Lagos Hangout erimeri na njakịrị ya bụ gịnị ọ ga-akwụ akwụ kwuo ekwuo ọ bụrụ na ile anya ị ga-ahụ ka ndị dike si na-abata ụmụ asa odogwu nọkwa ebe a anyị ga-aga ka anyị jụọ ha ajụjụ ole na ole ka ha ji ọnụ ha wee kọwakwuoro gị ihe na-eme ebe a ana m asị gị hapụ igwe onyonyo gị kpọmkwem n'isi mbido TV n'ihi na gịnị ebe ahụ ka ihe niile na-eme agakwala ebe ọbụla ana m abịa kọwara ndị Igbo na-ekiri ugbu a onye bụ aha m uwe ebube onye Anambra, understand, onye achara precisely from Ọka North. Ọmụ ka a na-akpọ Igwe aka onye wụta n'ọzọ bụ afa mbụ ka m so ya n'asụsụ be anyị eha mbụ Chiemerie abụ m onye agụ na-ese na Enugu steeti. afa m ọwụ Ichie Innocent Chijioke onye ji odogwu na Anambra wee malụ. Oge mụ bụ Eze Augustine Sunday Ojukwu Ezurotu eze ndị Igbo na-ama Ọdọfị Local Government Lagos. Kedu ka obi dị gị ịhụta ụmụafọ Igbo na Lagos ka a gbakọtara ebe a na-eme emume taa? Ị na-anya ịfụ na obi bụ sọ aṅụrị ọkana ọhịa anyị nwajiwe isi eze n'obodo a ga-ewe na-akọrọ ụmụnne anyị omenala Igbo ka anyị wefu na omenala Igbo ama nna na ka ihe a na-eme na-enye m obi aṅụrị maka ị na-agịta ịfụ Igbo bụ Igbo zuru ebe a ọ dị whole East Central State zuru ebe a wee na-egosi ya culture n'ofu n'ofu so enwere m obi aṅụrị. Obi dị m mma na mbụ nwafọ Igbo and I like it. At least ọ masị m mma na ihe niile m na-afụ ebe a doro m anya so ọ na-amasị m. mma asị dat na ọ ya ada amasị m na ebe ọwụ na ụmụazị anyị nọ ka a na-asụ asụsụ Igbo nke ọma ịghọtago ọ ya da-enyere anyị aka asụsụ anyị aghara ịna ka ọzọ ndị Igbo ka anyị bụ so that ebe mbọ na anyị nọ ewere Igbo wee na-amala anyị so ana m asị onye ọbụla sụwalụ nwa gị Igbo gbaa ọ dị na ntakịrị so that o tobe o were ewe na-aga mba amakwa na onye Igbo ka ọ wụ. For me, being an Igbo person has to do with the state of mind, right? It's not just a tribe. We are not just a people. We are more than that. We are a nation. Of course, culture depicts the way you dress, the way you speak, and how you carry yourself. And being Igbo is a consciousness that we carry. When you wake up, you know you are Igbo. When you sleep, you know you are Igbo. When you eat, you know you are Igbo. And that is what it is to me. Obido Paulina ọ na-eme ncheta na ngwa onye Igbo o nwere ọ dịka daizi aṅụrị na-eme enwe m nke kọwata onye ahụ onye Igbo ifekwara ya. I'm very happy. Imana, if they no born me for Igbo land, I would have actually regretted it. Of course, diverse cultures, they are very beautiful, they are very cultural, but Igbo
has a very unique culture and tradition to it. That is why if I was not born an Igbo man, I would be so depressed. Ahụrụ m ka isi wee kwado nnọọ dịka anyị na-adị wee pụta kọwakịrịrị anyị ihe na-eme ebe a taa. Ihe na-eme ebe a taa wụ Igbo Day, ịghọtago? Ọ Igbo Day na-eme ebe a taa, ịghọta, so all a day for ndị Igbo ịkpakọta, you understand? Dị oke nwa nwere, you understand? Ịghọtago? Ọ ihe na-eme taa. Taa bụ Igbo Day na Lagos State. So mbọsị ndị Igbo mekarịta ka anyị bịa fụ ụmụ nwanne anyị kelee jụọ ọha nwekwe na nwere. So the event IGBO HANGOUT ọ na-aga ọfụma. First of all, I hụ the thing, I hụ the poster on Twitter. So I felt like I go to the table, I might order. So we bought the table. Eventually, the thing is going well. We appreciate it. The organizers, they are trying their best. And this is the first edition. And by God's grace, more is coming. It's going well for us. We are enjoying our everybody. You can say everybody's enjoying themselves. It's going well. Yeah. Yes, we fake up. Oh, if I know beyond at least I forgot one night. So it's a great something. Yes, we fake up. So I'm very happy for a gathering like this. If it's happened as many people because of you, I'm so happy. Bueno, Maka. Fresh to the socks, you know what I'm saying? Ain't no food, no guinea, you know what I mean? Different thing in it, you know what I mean? I did really make good in it, you know what I mean? You put pull up to the socks, you know what I'm saying? Walk up for value, hey, una no follow in it. What can my boy buy you? Kelee ndị Igbo na-ekiri gị ugbu a. Ndị Igbo ana m ekene ụnụ aka m bụkwa onye mbụ igwe aka onye wụta n'ọzọ bụrụ 1 na-agazienụ. Thank you so much. Ndị Igbo ana m ekele ụnụ ọkụ ịghọta. Achọrọ m ka ụnụ ma na Igbo amaka, ịghọtago? Igbo amaka. I am proud to be an Igbo guy any day, anytime. Ịghọtago? Ana m ekele ụnụ mana ihe m chọrọ ịgwa ụnụ bụ na anyị na-edi fụ onwe anyị n'anya. Ndị Igbo ekele m afa m wụ Triple B ụzọ amaka Ruth Emefieni nwa afọ Igbo. Amụgo m ụmụ ka ọ ghara ịdịkwa enwe m ụmụ 4 and I'm saying hi to my children where they are. Igbo mma mmanụ ana m ekene ụnụ and ihe niile unu na-eme ebe ọ masịrị m. Ana m asị unu gaba n'iru ihe niile unu na-eme o. Masị ka jiri n'ofu obi jewe na ihe ga-adị mma. Daalụ nrinne. My fellow Igbo people, ekele m unu. Because this is our hangout. This is the only way we can gather together as Igbo people. This is the first edition. We will be more and more is coming. These guys, I greet my fellow Igbo people. We are one and we continue to live together as one. Ọbụma na ebe nnebe ha bụ na ebe ọbụla onye Igbo nọ na ma ọ bụ na Naịjirịa ma ọ bụ na obodo oyibo ka a na-egosi maka omenala Igbo, onwere ka omenala Igbo, onwere ka asụsụ Igbo. Like ebe akịta anyị nọkịta na lokal gọọmenti anyị ya, o nwere anyị bịara ọfụ asụsụ Igbo. Anyị na-ekuziri ndị Igbo amụrụ n'obodo a asụsụ because ụfọdụ na-anọ n'obodo a ebe ụmụ ha ji ụlọ n'ahịa ahụ. So anyị nwa na-emezie ka ọ bụrụ iwu na anyị na-ekuziri ụmụazị Igbo ahụ n'obodo a asụsụ Igbo na omenala Igbo. Ndị ọma onye amụna ya kwa ugbu a bụ onye si werenu ya na-agba ọbịa mere mmadụ niile jigbakọta ebe a taa. Biko kelee ndị Igbo ịkọwara anyị onwe gị nke ọma. Igbo kwenu, Igbo ndị ọma kwenu, Igbo ndị ọma kwezuonu. Ezigbo afọ m Mpa Obuchi Favor Chinemezu. Ihe ndị mmadụ ji mara mụzi Mpa. Abụ m onye ikwu anọ from Abia State. Ebe m sipụta wụ Inila Ibere. I'm from the ruling traditional family of Inila Umuoko Ibere. I am the convener of the Lagos IGBO HANGOUT, and this is the gathering and the promotion of our culture outside Igbo. The aim and the basis of why they are doing this is to promote Igbo culture and to promote unity and to foster unity amongst Igbos who are not in Igbo, especially we in Lagos. And we are grateful to God. And in the Nsimbido and Akweba, na-agosi ihe niile na-eme taa. Ọ ma uri convener ụmụaka na-akpọ Mpa
nsọrọ isi Chineke gọzie ụmụ Igbo global ndị sọpọtụrụ anyị na ihe ndị anyị na-eme ihe atụ Twitter ka ihe a ji bido just like egwuregwu but ugbu a now just we have over 3,000 persons here ka sọ Jehova niile ka sọ ya arịa otuto aha Jizọs. Igbo mụrụ nze mụọ ọzọ ekerekwa m unu ọzọ unu ahụlanụ ka eke si nye anwụ n'ụbọchị taa wee nkwa ka esi gbuo onye ibi mma kwa ka o si wee zie ya ọ bụ n'isi mbido TV ka ihe ọma ndị a niile si wee na-erute gị na ezinụlọ gị aka enwe m na-asị nke onye na-eme dị mma dị ododo jisie ya ike ebe a ka anyị ga-achịsa ọnwa n'ụbọchị nke taa n'ihe emume nke a kpọrọ Igbo Lagos Hangout aha m ka bụkwa Maazị Stanley Chizaram Ikije echefula ị na-ekiri isi mbido TV chọọ anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook ma Instagram, YouTube na @isimbido TV ka ị ga-esi nweta anyị na Facebook ị ga-ahụkwa m onwe m na Stanley Chizaram Ikije iwe sonyere m ka ị na-ahụkwa ka ekesi anyanwụ n'ebe ahụ ruo ụbọchị ọzọ mụ na gị ga-ahụ ana m asị gị ndụ mmiri ndụ azụ ndewo